you on a starlit night, with the world in our hands, everything felt right. Your laughter danced like a gentle breeze. In that moment my heart found its peace. Through winding roads and the ups and downs, we've built our dreams in this little town. With every sunset I see a glow. In your eyes I found a home I know. 'Cause I'm holding on to forever with you, in a love that's deep, so pure, so true. Every whisper, every sigh, I'll cherish these moments, never say goodbye. We've faced the shadows, we've conquered fears. With you I've laughed and wiped away tears. Every promise shared, every star we've wished, in this endless dance, it's love we've kissed. And when the years start to fade away, I'll still be here, come what may. Every step I'll be by your side. In this journey there's nothing to hide. 'Cause I'm holding on to forever with you, in a love that's deep, so pure, so true. Every whisper, every sigh, I'll cherish these moments, never say goodbye. And when the years fade away, I'll still be here, come what may. With every step I'll be by your side. In this journey there's nothing to hide. 'Cause I'm holding on to forever with you, in a love that's deep, so pure, so true. Every whisper, every sigh, I'll cherish these moments, never say goodbye. So take my hand, let's dance through the night. With you by my side, everything's right. In this beautiful dream, let's see it all through. I'll be forever, forever with you. I know love sometimes hurts, but it's over now. 'Cause when you are around, everything just works. Baby, when you need a shoulder, I'm your shoulder. Even when it's getting cold, I'll keep you warmer. You don't really know how much that you do mean to me. We'll be together, this time forever. No matter the weather, this time forever. We'll be together.
aja masị nwa ọnwere ụmụnanya ga-ejikọ aka ọnụ dịka di na nwunye John na Precious makwasị ụmụ anyị maazị aka nkụnaka anyị eme ha mmiri Chukwu nabatakwa ha ga-esi nabata Jesu n'ụwa nsọ ya. Chineke ji ike niile dị ebighị ebi n'ụbọchị taa onye gosiri n'ime ụlọ nsọ bụ otu nwa gị ahụ ị mụrụ onye bụ mmadụ dịka anyị ji obi umeala rịọ ebube eze gị iko mee ka anyị ghara inwe ntụpọ ọbụla mgbe ọ ga-egosi anyị iru gị site na inwe na Jesu Kristi nwa gị onye gị na ya bụ n'aha Chineke n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ụwa niile. N'oge a,
Chineke. Ọ na-elekwa anya maka nkasi obi nke Izrel. Mmụọ nsọ mere ya. Mmụọ nsọ emelarị ka ọ mata n'oge ahụ ọnwụ tupu ọ hụ Kristi ka Onyenwe anyị. Site n'obodo nke mmụọ nsọ, nwoke ahụ batara n'ụlọ nsọ, ma mgbe nne na nna Jesu tụbatara ya n'ụlọ nsọ ka e mere ya dị ka omenala nke iwu si dị. Si n'okpuru ya n'aka ya abụọ kelee Chineke si, ugbu a Onyenwe m, ka m odibo gị laa n'udo, dị ka nkwa gị si dị, n'ihi na anya m ahụla nzọpụta gị nke ị kwadobere n'ihu mmadụ niile. Ọ bụ ihe nke a ka o buru ụzọ nye ndị mba ọzọ n'otito nke ndị ga-ebu Izrel. Ihe niile Simeon kwuru gbasara nwatakịrị ahụ bụ Jesu tụrụ nne na nna ya n'anya. Simeon wee gozie ha, gwa Maria nne Jesu sị, lee, ebe nwatakịrị ahụ dọpụtara na mbilite n'ọnwụ mmadụ n'Izrel, na maka ihe ọmụmaatụ a ga-ekwute ekwutọ, ma mma ga-amawa gị obi, ka e were kpughee ihe dị ọtụtụ mmadụ n'obi. O nwere otu onye amụma nwanyị, aha ya bụ Hana, nwa Fero, onye si n'agbụrụ Asha. O mere n'ezi agadi, onye ya na di ya dị naanị afọ 7 site na ụlọ ya tupu di ọnwụ. Ọ nụrụ nwaanyị si mkpe ruo 84. Ọ bụghị n'ụlọ nsọ Chineke, ebe o ji ibu ọnụ na-ekpere na-efe Chineke abalị n'ehihie. Ọ pụtara n'oge ahụ kelee Chineke, kwupụtakwa maka onye ahụ n'ihu ndị niile na-atụ anya maka nzọpụta nke Jerusalem. Mgbe ha mezuru ihe niile dịka iwu nke ndị nwere si dị, ha laghachiri na Galili ruo obodo nke bụ Nazaret. Nwata ahụ toro, sikwa ike, jupụta na amamihe, gracia nke Chineke nọnyere ya.
When I work my assistant, now I'm a parish, no parish priest. The wedding money in the market, and I'm the mass and not every Sunday. So let's see from one guy, they made the teacher because Mr. Chidube John Eze deserve my presence, deserve my sacrifices. You all go out to the German, go to the when I have to become my letter. I don't want to tell you that you are lucky to have John Eze. I will also tell him that he's lucky to have a beautiful damsel, the queen, Oluwache, like you. Oh my Mama, can flavor dressing. Precious kind of woman, Mama. You're a virtuous woman. I've seen the beauty. Little wonder John Eze insists on the glory woman. My father honest on the church near Rome Manite at the presentation of the Lord. I was so happy of 2 years ago. For me, as a local church, but for the sake of the theology of the liturgy, the place of the word of God. Kaputu takere. Now the culture wants to happen at that moment, but I know it's here after now. Mother actually wants to know why. Igbo from today, now, grew December 25, 40 days. Presentation of the Lord 40 days after the birthday of Jesus. Over one hour, they put on one more. But on social media, I had dedication of our son. That is a very, very long English. Ian presentation. And I dedicate Ian presentation because dedication church. If this church is dedicated, it's not movable. This church is dedicated. Open the church as far as dedicated. Ihe a na-eme nwa bụ nkwupụta elere nkwupụta nwa gị n'ụlọ ụka. Nke abụọ, o nwere otu nwoke chọrọ ije mee research ndị oge akwụkwọ a chọrọ ịgụ akwụkwọ gụọ. O wee gaa obodo ọzọ jee chee nwoke ahụ wee mee ya bụ research. Unfortunately for this scholar, Obodoga, a rural place, Obodo no Obodo, village man. I'm going to touch on one like this before. We get back to one. There was no lights. Mirror. It's not a village. No AC. A only fridge and now. A only network. So who can we not get in the school? School to be teaching. So come catch a man there. Who will feel chocolate down? Our chocolate down, man, Hana Paul. Hana Mash. Hana Paul to Therefore, who are the school
they cannot fight because they learned it from their parents. Onwe order. Ihe kpatara na skuul ndị ọga ụmụaka na-alụ ọgụ na-akọ ọnụ maka na nne na nna ha na-emeriri anaghị alụ ọgụ. Akwụkwọ nsọ gwara anyị na onye ụkọchukwu wee gwa ma ya na ụmụaka ga-emeriri mechiri obodo. O nwere ụfọdụ ndị mama anyị n'ebe a parish priest fara gwa gị wee mee mistake okwu na-abagbu ụfọdụ ga-atọ ya ọnụ. Gone are the days when we have respect for our priests. Gone are the days every church or church na gone are those days but at my church if I don't know what Father will do when today Father will give me an announcement. Be grandma Samas or Nampana. Can Father they will come to me Nampana church. Where went those sacredness? Where went those respect for the ministers? God, do you want to try to get deep now? Or when I did now, man, really, when I come to Jordan's and the wife, we met one guy who was young. Our source. Mbogi pela maki emume kidio cha diki Moses get una body tiaka kuzio emume kanda yeba satara musuko. Another point, Jesu no 12 years. Jesu no na temporary na kusi numeba maka na mbido ha tọrọ nwa ahụ megide gaa Jerusalem. Agwa ahụ wee banye nwa n'ime nwa ahụ wee na-eto wee weta ihe gịnị chọọchị. So ka ị na-asụ ụmụ gị, what do you tell your children? Virgin Mary na Joseph kụziere ha temple. Mgbe ọ ga-eto mgbe a na-achọ ya ebe a chọtara n'ebe bụ na temple. Ejikwana nzukọ I do not believe in my God. They are growing in the church when I'm with you. The same thing. Our sponsors now. Jesus na kusi na azari in the Marako. But I don't know the very 2 years na nzukọ. Congratulations to you. May God continue to bless your marriage. I'm so happy and privileged to be part of this reality. In this place, come when money and the time, and they never peace and time. Can change the state and no sense of one man, the Kioma, the Chiche, the woman, to stay with you, so like Christy from your way. I idea was out when I public will go now. Ndị anyị n'obi unu pụtara n'ụlọ nke a ịhụrụ onye ụlọ n'ọdịnihu na ihu dị n'ụka wee gbanye mkpọrọ site n'ọkwado nke Chineke. Kristi na-enye ụdị ịhụnanya nke a ngọzi n'uju odoro nsọ site na baptizim. Ugbu a ọ ga-esitekwa na sakramenti pụrụ iche nye uru Kraịst ya na ike iji were gosi ike ebighị ebi n'ebe ụlọ nọ ya na iji were rụpụta ọrụ ndị ọzọ niile ndị dị ego ndị na nwunye ya ajọ
Chukwu John na Precious ọbụkwa niile obi unu gosiri pụta enweghị mmanya ọbụla ka unu bịa ebe a kwe nkwa ịbụ ezi di na nwunye. Ọ bụ n'obi unu adị ka nkwadobe iso iwu sakramenti elu di na nwunye dịka ewute onwe unu n'anya ya na ịsọpụrụ onwe unu na ndụ unu niile. Adị m ụkwado unu adị ka nkwadobe iji obi ụtọ nabata ụmụ nke Chineke ga-enye unu zụọ ha otu iwu Kristi na nzukọ ya siri chọọ. Adị m ụkwado ugbu a ịbanye n'ọkwa di na nwunye dị nsọ jikọọ ha aka nri unu were nọrọ n'ihu Chineke na nzukọ ya kwupụta mkpakọrịta nke unu. Mụnwa bụ Chidubem Joseph eze obodo ewere oge nwa bụ Precious Chineke agụle eburu ụlọ ekwerite na m ga-akwụdosi ike n'ekpere ma ọgaranya ma ụlọ ma ahụike ma ahụ. Aga m afụ n'anya, aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ m. Ka Chineke obiọma ya kwado mkpakọrịta nwa n'iru nzukọ ka ọ gọzie ka ngọzi ya rute n'ihu unu ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewara ya. Amen. Ka Chineke gozie aka ndị a ndị unu ga-akwalite onwe unu iji gosi ịhụnanya na nkwụdosi ike dị n'etiti elu. Amen. Chineke Precious na ụmụ aka nke na-egosi ịhụnanya na nkwụdosi ike n'afọ na nwa na mmụọ nsọ. Amen.
nzukọ ọgba ndụ gị na ndị nke gị gbara mgbe ochie. Anyị ji ume na-arịọ gị ka ị gọzie ụmụ odibo gị ndị a, John na Precious, ka ọ ga-abụ amamihe nke sakramenti a zuchie oke, ka ihe omi nke njikọ Kristi na ụka were chawapụta na njikọ ịlụ di na nwunye nke ndị nke gị nụnwa kwerenụ, biko dị nwenụ. Mee ka ha bụ ndị banyere na njikọ nke sakramenti na-enyerịta onwe ha onyinye nke ịhụnanya gị, ka ha na-egosikwa onwe ha na ịnọnyere ha site n'inwe otu obi na otu mmụọ. Nyekwa ha ụdị nwenụ ike ime ka ezinụlọ ha na-ebido kwụsie ike, ka ha zụọ ụmụ ha na-agbaziri ha n'ụzọ nke ozi ọma, were si otu ahụ kwado ha maka ịba na ndụ ezinụlọ nke eluigwe. Nye odibo gị nwaanyị bụ Precious ngọzi na uju, ka o were bụrụ ezigbo nwunye na ezigbo nne, ka ọ na-amụnye ọkụ ịhụnanya na-enweghị atụtụ ọbụla n'ezinụlọ, were obiọma nke Gracia na-eweta na-ejikwa ya. Nyekwazi ụdị nwenụ odibo gị nwa bụ John ngọzi nke eluigwe, ka ọ na-alụ ọrụ dịrị ya n'ụzọ kwesịrị ekwesị dịka di kwụsịrị ike n'ebe nwunye ya nọ, na ezigbo nna na-egbo mkpa nna dị nsọ. Mee ka ndị nụnwa n'ọrụ n'iru gị jikọọ na sakramenti ịlụ di na nwunye nwa agụ ịbịa n'oriri nke gị n'ụwa, emesịa ka ha nwụrụ ya n'oriri nke eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụlụ gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ga na-enye unu. Elekwana anya na nje anyị ga, kama n'okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị sịrị chọọ, ka ibe dị ndụ na-achị ebighị ebi. Amen. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ibu unu ekele nke udo. It's away, the sins of the world, have mercy on the sins of the world, have mercy on us. Have mercy, have mercy, have mercy, have mercy on us. Have mercy, have mercy, have mercy, have mercy on us. Lee na nwa atụrụ nke Chukwu, lee na ekpochapụ njọ nke ụwa, ha dị ngọzi bụ ndị akpọrọ n'olu nke nwa atụrụ Chineke. Evalistus, all the way from Omaya Diocese. The Bible, I can have a little fella, Obasoka, Father Ibia is a little fella. Only over Polonia, yeah, we're making a hand, make a sacrifice. Obe Fonania, Apolania, Efonania, Kahagosita. I went as a Chile Gosia, Manana, and Sana Christian, when I can have Omonani, Bonesa, Chidu Ben, Bonde, Nicolon, Amundin, and Winatata.
kedu ife anyị gwara ha anyị kenara ụlọ ịfọ na onye ọna na-enwe aṅụrị pụrụ iche na ka Chineke gọzie ụlọ ka mkpụrụ nwee tata unu were ya lụpụta ezi ọrụ nke dịrị ndị n'udo na nwunye site na Kristo onye nwe anyị wee na-ekenezi mmadụ niile ndị si ebe dị iche iche afọ ma ndị si Lagos wee bịa n'ụbọchị tata ma ndị vidio ma ndị ukwe anyị na-ekene ha mgbe niile maka ha na-ekwe ọ dịka asị anazi n'ala so na anyị na-ekene ha wee sị aka jisi ike na-ekene ndị nne ndị nna na-ekene ndị site anyị n'ụzọ pụrụ iche maka mbọ niile ha na-agba maka ọdịmma nke Parijal St. Mary anyị na-ekene Chineke mara etu ọ ga-esi na-akwụ ụgwọ ka ọ na-akwụ ya na-ekene ụmụntakịrị na-ekene mmadụ niile ma ndị si ebe dị iche iche were ụpịa ọkacha n'ụbọchị tata anyị na-azụ ekene ndị ọtanait ndị leaders na-ekene ezi katikisi anyị wee na-asị ka Chineke gọzie onwezikwa onye na-ekenekwa ndị pụtara mmanụ n'ụka n'ụbọchị tata na-ekene mgbe onye ọbụla n'ofu n'ofu mekpọzi afa ka na onwe onye na-akpọ ha bịa ịmanụ nke ka sị ka Chineke gọzie onye na site na Kristo onye nwe anyị udo dịrị ụlọ tupu anyị agbasa anyị kene n'ụzọ pụrụ iche parish priest anyị Fada Godwin Mondo so Fada n'afọ Fada Nọlesus na ndị ụka anyị na-ekene gị na mgbe na-agba si ike egwu atụ na gị Chineke anọnyere n'oge sọ ya bara gị n'aha Jizọs si ndị n'ọkwa ya na-enye gị bụ nkwado so dube m gị na ndị enyi gị onye so na ndị ya na-akwado Fada Modo so ma ị nọrọ Naijiria ma ị nọrọ asagharị Naijiria nke esi alụ Fada tigidere mgbo n'udo n'ụka ọkwa ihe ka eji emeteli ya so ndị nọọkwa ndị anyị fụrụ n'anya ihe ka eji emeteli n'ụka anụnwa mana we Africans na-adịghị udo n'elu mana maintenance na-abịa anyị obere arụ so Fada isi ike ka anyị nyefere gị ihe niile anyị ma okwukwe anyị so ezụbazi anyị nne daalụ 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 anyị gbasara so daalụ n'ụzọ pụrụ iche maka dube nka njide ya na ọ bụrụ ndị na-abaptizim na mamara so dube m ka anyị ji hapụ ihe ndị ọzọ ahụrụ so dube m ezinụlọ anyị bidoro pụta n'ụtụ nnalụ ngọzi ezinụlọ a Chineke ya enye gị nwoke nye gị nwaanyị so ihe ọkụ ka anyị na-arịọ unu rụọ ụlọ anyị abịa gọzie unu agote moto abịa gọzie enwe shọpụ ọgbọn shọpụ abịa gọzie n'ihi ọma ka anyị na-arịọ n'isi gị na ezinụlọ gị kwunyekwa gị ejima nwoke na nwaanyị anyị nwekwa nwere bịakwa dedikeshọn n'aha Jizọs onye nwe anyị na onye unu ka Chukwu nna ji ike niile nye unu aṅụrị nke ya gọzikwa unu site n'aka ụmụ unu ka mmụọ nsọ ka onye nwanyị Jesu Kristi otu nwa Chineke na-eru unu ebere na-enyere unu aka mana ọgaranya ma n'ogbenye ka mmụọ nsọ nke Chukwu na-ehunye ịhụnanya n'ime obi unu mgbe niile Chukwu niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ
Exclusive music from JustNigeria.com. Oh, I love you. Oh, my love, I want you by my side. You know I'll make you laugh. I want you to be happy, oh. Oh, my love, will you stay in my life? I never want you to go away from me. Don't go away from me. I like it that you're happy, baby. Like it that you're happy with me. Like it that you won't be with me. Oh, say now who I can be. I like it that you want to love me. Baby, do you see that I'm so happy? So happy. Say you said for true to me. Oh, now only you go be my lover. Amen. From January till December. Amen. From December till forever. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Praise be to Lord Jesus Christ, both now and forever. I'm so delighted to introduce myself. I am Reverend Father Evaristus Ifeanyichukwu Emeto from the Catholic Diocese of Umuahia. But by birth, I'm from Igbo, Nnewi South, Anambra State. Coincidentally speaking, the celebrant today, Mr. John Chidube Eze, was my classmate in secondary school. We all passed through Trinity Secondary School. Right now is a Basilica. It was a good thing knowing him. It is a reunion. Since then, I've not behold him. After many years, though we have a group chat, that's where we meet, we discuss. But face to face is my first time of seeing. After many years of secondary school, on a day like this, I've come to celebrate with him the sacrament of matrimony. It's a special day for him, and it's a special day for us, the classmates. I'm so happy for him. And as a priest of God and his classmate, I ask God to bless his marriage, to bless his wife, to bless his union with children. May this marriage be an open door. Whatever good thing he desires from God, I ask merciful Father, through the gift of the Eucharist and the sacrament of matrimony, may God grant him his good heart desire. Bless his wife with good health and always be with them. Almighty God bless them in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. I promise you forever, baby. I promise you a shoulder to lean on, darling. I promise you a listening ear to hear all you gotta say, and I don't feel like to you, and I don't feel like you. Amen, amen. I won't stop loving you. Amen. Now you are lover, now you are lover. It's love for me, now me and you go forever. Amen. Amen. It's love for me and you. Amen. Substance, you hold me close as everlasting. I can't believe I'm so in love. I want some good love and loyalty. Can you trust me with your secrets? You got me, S-P-R-U-N-G. My name is Ezekovic Judith. Chineye in person is my best friend right from school. We do things together. I'm so excited for our day today. We all planned this most times. We plan about our big day and so happy for her. And I wish her a happy married life. I pray their marriage will last long and they will live together forever. My name is Eseme Chukwu Extra. So I'm happy for Chineye. Today is her big day. I'm very, very happy for her and I wish her a happy married life. Hi, my name is Oinye. Chineye is
my friend and my colleague at work. I'm so happy for you today on your big day. I wish you a very happy married life and a very happy life. Hi, my name is Blessing Ikachuku. Precious is my friend and also my fellow club member. We met a few months ago. I wish I have a married life and a peaceful home, and God bless our home with many, many beautiful children. Thank you. My name is Ogwe Mutinechem Oji. Tineye is my friend and a sister's coordinator in my church. She deserves every blessing that is coming to her way because she has served God and God will bless her. Today is our wedding day and we wish her a very long and forever happy married life. Thank you. I'm gonna give you peace of mind. Yes, I promise you. Every time that I think of you, how it makes me smile. Since the day you caught my eyes, I can never love anyone but you. Oh girl, you fit me die, and you bring me peace of mind. My Omali Chaya, my sunshine, the only girl in my eyesight. Every other girl is just a pass by. Oh yeah, bye bye. You set my soul on fire. Girl, I gon' love you, die. Do anything your heart desires. Baby, don't say no. I just wanna know you wanna be my lover. Oh yeah. Baby, be my lover. I want you in my life. No longer wanna be on my own. No. Be my lover. Oh yeah. Baby, be my lover. Baby, I'm the one for you. Yeah. And you are the one for me. Hey, you see this special kind of feeling. Melaman talking about my life in meaning. Zobule Zoboketa, everything revealing. And I blow my head up to the ceiling. I catch a feeling. Also come the busy. It one aroma go make everything easy. What's maybe misleading, but your love is what I'm needing. Thank you. We want to release this party. They said I want sequentially. Let's. Education is about to start. Yeah, this is okay. What do you want to do? I want to know what it is nearby. Oh, before that, you're going on the wine. Because I'm not going to pick on wine. If one more wine, you need to more do this or not. Oh, you're going to own. Oh, yeah. It was okay. Because he had a much wine and keep us up wine in the dinner for the year. If no one ever wanted that dinner for the year, that's tampa. Ndodia Landini na choka mungu na kuyo kwa sisi. Landini na kama choka ya mwenye. Kama hiyo. Omo ni bela na si member kwa. Kile kile na chona kwa mventi message. Mabuju ko omone consent. Ngewa kwa ni na ba na motwa. Efuria. Watu mwana kibezi yoko. Ile kwa chama mungu kwa shikisho. Pakamo to Washington, I have a title so you see that. I'm not supposed to be very knowledge. Yeah, against the money. When I'm knowledge is on, I can achieve it. I got the Carolinian song. Then I look him when I look name. Child. Oh, yes, sir. They're not so they're not alone of your way. Child. It's right, God. Okay. Thank you. Thank you. Thank you. I'm going to get my mail on why you're being here.
Ele Jesus ofu ihe. Kobi ya n'aka. O nwere ndị ama anaghị ka ha kwụsị ịchọ ije n'igwe mana ịchọghị nwa anwụ. Kobi ya n'aka. Ije n'igwe mana ịchọghị nwa anwụ. Mmadụ onye nọ gị n'aka nne anya sị ya, our Lord is good. Lord is good. Mgbe jee n'aka ekpe gị, so onye nọ gị n'aka ekpe, the Lord is your shepherd. Si ya Jehova bụ onye na-azụ gị dịka atụrụ. Chineke amalugo na occasion ma. So I don't think you don't want to know that thing. Anyị chọrọ ka ịkpọpụta dadi na nwoke na-agba akwụkwọ ebe ata onye nọ na bie ndị person of chief and the lọlọ cho ezogoka obu efi ikwele nze ahalugo biko na ife ọbụla iji ga-akpọrọ m ọmarịcha ole akụ gị mọmi naịlọn lọlọ naịlọn kwuru ndebe na occasion ma. Onye seti otu a kịta onye maka mmemme esi dị mgbe a onye jiri na ihe nna bụ ebe ofe ka dị otu a onye maka mmemme esi dị mgbe a ọkụkọ onye bụ ịkpọrọ sọgụ nnụ na a dị ihe ga ahụ nyecha ya Mommy nke nwanyị and the person of Lady Patricia Apone, the first class Ada of Oketiti, and also first class wife of Umobala. They were in school, yeah. Unity Secondary School. They go now. Public school. But they go now. Private school. Mommy, can I go one away again? You would have done. Yeah, they will be again when we can differentiate. Magani go na go one away. The one on your gun again, your phone and go out. So I know I go cool against it. I'm not want to know now one on all. I know I'm gonna give me cool. I am my hand with the white and I go 85 years. What's according? 85 years. I go to a more open. I go to a Ganatamu. Now, so confirm that I didn't more open. I know 85 years. I man, I think you have a worst. The cameraman, my brother, people are 85 years. Of one again, I born in too much. Of one again, I born too much. Because of one again, just a picture. Find in too much. Go no worse. Of one again, I born 85 years. Yeah, let's go. Nke Igbo nọ ba ya kene gị daalụ den ime papanya na ichie abụike na nnọkwa ichie abụike ya kene gị daalụ nwoke dị mma ichie ya den onye ọzọ anyị na-ekene gba bụ ichie amanwụrụ nnọkwa the former deputy governor current secretary to the cabinet ana m ekwu maka chief sir ọgbọchị ni nwa onye niile na wa ebi na ya ụfọdụ then ime kwanye na akụkụ nke ọzọ ị ga-afụ the chairman managing director chief executive officer Bendid International chief sir Emeka Uchendo. Okay, apụrụ m ka anyị kenekwa onye ọzọ then ka anyị kenekwa onye ọzọ before I hand the microphone over ịkpọtara m the chairman ebe Ichie Eze of Nova, the former secretary to the cabinet, Italians also back. Upon a baffle, also back a Canadian, and the law, I may do now on the fool. Down. Emma, I want to kill up on a mouth on the road, John D. Nazo. Yes. And the America probably go now, Berger to Bacon, in the degree of grade. On the Kumakia, no more bone in your room over Yaka. I wasn't on your money going now, Greg, no more than a million. Or would they forget the mother in the location and Yoma Boboni, no noche, not one dog wego, give me Borogo Boni. All can you open down about Navacona, Bumunia and one, I go your color, or Momoka, I go your arrest, 300. I know open down about Navacan, Munia, and Ebin, enjoy Hawaii,
o wee na-elu dala na-elu ụlọ na street agwa anyị nwa bụ ndị anaba ka ọ na-agba ịgba nwaanyị ọ bụrụ na ọ gaghị nwoke alụtaghị ezigbo ụlọ akụkpọrụ ya ụlọ rụọrọ ya fọlụ nsa palọ ọ bụrụ na nwoke ahụ ruo 90 years na-ayazi arụ ọ dị ekwe anwụ anwụ na-erisi ego n'ụlọ ọgwụ anyị gwụpụrụ ya bụ aja lụmụ ya tirie esi esi kuruo ya iji nwa bịa kwa ọgọ ha dị ego elu wuo ego n'ime ọhịa anyị ọ bụ ndị anaba ọrụ ka dị iche chọrọ aka ịkpọ my honorable chairman ọgaranya bụ ọgaranya ịna-emesi my chairman Ijechukwu ego onye ka m na-ekwu high chief Dawemudi na Kene Oloke. Dawemudi na Nesa Enterprises Nigeria Limited. Ọ̀gá ndé ló bùtọ́ náà bá. Ọ̀gá ndé ọ̀gá ọ̀mọ̀lọ́m ní ẹ̀nà ọ̀gá kẹ́ńjẹ́ kọ́. Ọ̀gá ndé ló ẹ̀kọ́ Nesa of our time. Onye ẹ̀kọ́ àṣọ. Ega bụrụ mgbemgbem maazị. Onye nsọ na ịdị nwayọ dị ebu mmadụ. Inwere ego na ejiri ego nke gị. Onye nsọ abụkana m ego mba agbara m ego ahụ ị chọrọ ịbụ jide ya. Biko ndị niile ga-edubata di na nwunye biko ha jee ka anyị rụọcha reception ozugbo ha na the order of the day. Akwụkwọ na ịbụ mmadụ ego n'ilu amago ka ndụ biko abụkana di na nwunye ego n'ilu. Lee mmụọ bụ MC Ofaku biko were ma ọma ụla ka ịma ọkpọ ibi ndị ose bụ timu dị mmanụ n'ọnụ ma ya bụrụ dọla ka ị na-eti m n'ọnụ ya bụkwana naira mma ewe mana di na nwunye onye abụkwana ha ego n'ilu jije anyị redi biko sị kpọbatara ndị ji celebrant ozugbo ka anyị mee ihe ka anyị si eme ihe anyị oke mma nlecha ga adịgo too much ọ gara na bụla akpa ekeshọn ihe bụkwa akpa ego ọ nwere bụla akpa ekeshọn bụla akpa nsi na aja ime bụkwa abashi onye nsị ibu onye okere na moto Chineke na ọmụ na moto gị n'ọnụ ọdụ ka ozu ka ibu na moto kere gị ga-eso ebe Trump ewe na Amerịka ka ọla gị ka bịa paketi na ahịa ọcha jafuru egbo Thank you. Yes. Whatever anything between the woman. This wedding tata, everything, every on a kunu god. What one of that? Can walk again aside in watching, can walk again aside in wine. What one of that? Gabano. DJ Gabano. No, so Chachano for Belego. Mommy, advice. Not to pay the way I got my living. Come on, if we go, I go for several like a woman. Yes, every I could walk on. Couldn't boutique. Hey, couldn't boutique everywhere. Couldn't boutique.
Even Jamala DK. Forget what to the city. Then we had a lot of people. Confirm. It's okay. Thank you. Oh. DJ Chief, so now alone, you look good. All right, DJ Chief, the back. Can I hear you know Jews? Because the men are Igbo. On up on Ega and a billion and like Oji. Ogosi no never tagging comma. I go me and anything. Upon a head in the neck, I did Guzi. Confirm. And then was the whistleblower. Oh, Fefi, over the morning, I'm waiting. Because the by I am going to Oji. Emona de Gubu Dojo, Kuchin against it. Oh, mamma. Generally, upon Mazalans. Or a ginger and against it. We had I got the time. Chile, he get the fan of the guitar also. Genty, I am a good man and a plumber. He had never known about it. Emolo trouble he can see when they pin it against it. If trouble is to be near Jita, don't like at this name in your chin. So don't have vision of what can. Emolo trouble he can say Pinetigoji, but so that be near Oji. My brother, Pinagoji, you put it on the honorable chairman. Yeah. First class at the old this will be near you. Don't get his name is the but someone I got that Beha. What you my brother lost again on a bottle. Then yeah, go on look at what my brother will I can't be to someone again as Emmanuel him make or come one again, more again, Umona he will not be talk or more, maybe I can ask a canagi on. Oh, yeah, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, and I go back and I go back. Just to Mocharon, what you 5 from 1 and 5. Oh no, Martina, if we're going to plan here, thank you. If we're going to plan here, name what all is here? Yeah, the high table. The baby chairman, no, the baby chairman, no. Even Logi, the Belen Nagin Nagi Piacanoji, but the chairman, that Ingba, because he Piacanoji, Erapuzi, the book my chairman. When there's a wood, don't know, Pulanian Soji. The Halloween, okay, but the family of this along why they are okay. The other one, what is Monday? April 2025. It's a good day, I'm going to say, Moses. A boy at that, a man, you can boss us to where I don't like that. Labate Yama, I don't know. Okay, because I don't like a moon. No, I can't moon. Modina can moon. Modina moon. I'm bad at that. I will be Masalo, I will mark Ubamu, I would hear. Kebe so go na obi kunsa ngore ama no yo ya maka ama mgbe masoro mgbe anwure ya nne ya soro ogan sam Chineke ife bi na me o we bulu etu a we bulu ife onwu era ro bosita enworo mo tutu maka na o che ka iji eba ka nwe ka mapi oso Nube mma kugala nke ụkọchukwu gwa gị n'ụbọchị taata. O nwere ofe nji ime ka ị mara. Ọ ga-adị gị shọk. Anọgo m into this very marriage. Ka ndị ekwu n'ọnụ ọgwụ. Mana adị shọk na more than 10 years na. Ikpe mụ na nwunye m apụbeghị ilo. And the worst thing ga-emegide n'ụwa a biburu ikpe gị na nwunye ikpe ọ na-eji. Ife ọzọ ị ga-agba mbọ mee Ege nwunye gị ntị. Ọ dị very very important. Ọgbata nke dị mma isori ya. Ọgbata nke adịrọ mma bụ na atụ ya ka elu. A ga-afụnarị ife dị mma n'ime ya. Gbapụ ndị ilo ikwuna ka ndị ilo bịa nye gị advice, bad advice. Ezi aka n'ụlọ kama ụlọ ka ezi. Ma ọ gwa m ya akpa n'ezi ya akpa n'ezi. Mana uche gị dị ya. So ọwede mgbe na-ekwu na Igbo bịara ebe a ụkwa eji bịa ka eji were akụkọ n'ụlọ ya mma na-ekene ndị nze na ndị ọzọ niile nke onye chiri ya zelu a na-ekwubi na dube m ihe abịa ka ibulu ọjị ya nyebe afọ mgbe MC na-akọwasị maka ndị nna ochie niile and ọkwa nwetara tara dị ho nna ochie niile na-akpọsigo ha ebe a maka na ugwu nkwanyelụ ọ hapụ ịwọ na afa
So biko anyị bụla ọjị ka ebu ya nna nke nwoke. Thank you, my chairman. Dalo. Yeah, then I will launch with the little guy to the abonne. Then I get with a part Ochi. Igbo in council. No. Yeah. No check away. No get it. You will watch. Okay. I'm under instruction. Then I will forge it on Domo, but I feel we're going. I got you, you're supposed to go. Chairman, the most hey, we're going. Hey, we're going. If you know any neighbor on a belly, neighbor in the way to cook and give up on it. Okay, Mr. Nisi Bow, do me any night. You don't know, never ask enough. Jesus Christ, you know, you. I can't preach either now, as you know, not that. Okay, you got no job now, ever. I got told you at Tatan to Tata Misike, Tatifa Quaki, Fairman. And I might be dead ever, or Munga Bunki, or I walk a Pagaganero. Tineka Brunegati question on after Jesus Christ, Bonema. I know Chineke, Nisuma Kanabajiko on Fata. N'iru nke Chukwu na n'iru nke mmadụ ka ebumnobi ba gazieli ba ife ba chọjere na alụmdi na nwunye ka ọ bara ba nwoke na nwunye gị nwanyị na edi gị nwoke ya anelo nwunye gị anya ọfụma ofu nkịtị ngụgụ ka ọ bụ nwanyị a na-anụ anụ abịa n'ọkwụmokwu ebe a kemgbe ada nwanyị na ebe ahụ nkwunwara adịkwa iche ya na-amara dịghị mma dịka Sera ya wari anya mara ya ma dịka Ribeka rịtarịa mkpọrọ dịka Rachel. Amen. The Scottish, my chairman. Thank you. Yeah, they are talking Ojika Jinaka. When you live, when you put an overstar, you didn't have ever, or possibly be early. Sana pa chukwu okike wee kere nuka. Hi Chief, Alusi Okelu. Ichie Ami Igbo ka ọ chịkọtara anyị ọjị niile. Ndị nnọkwa na ndị bịara abịa na nnọkwa ekene nwata nwoke na-agba akwụkwọ uchu na uchu ka ị na-eri tata ị na-anya ife nọ na kọmpaụnd uchu na uchu ka ị na-eri tata anyị na-arịọ Chukwu ibido uchu nke gị na nwunye gị bụrụ Chukwu karịa nna unu na nne unu Josef ahụrụ ugo na nwunye ya amụtara nwoke amụtara nwaanyị nwa nke narị n'iyi ha niile bụ ezigbo mmadụ nke unu ya amụtakwa ga-abụ ezigbo mmadụ ofe nne na nna na-anyị ahụ unu na-eji unu na-abatawo unu na-eji unu na-abatawo unu na-abata unu na-ekotara anyị akara o ebe a bụ onye bịara ebe a nke ahụ mbụ ha ebua mgbe nna ha na-adị iche ndị kabinet onye otu kabinet na-agba akwụkwọ ndị otu anyị nwa ha agbabeghị akwụkwọ ofu ha yi eme n'ebe ha nọ ana nnọkwa ya adị mma o anabara ya okirikiri ya adị mma o ya onye nwe anyị Jesu Kristi 2025
Ọmakaria 2024 ife niile dị mma n'afọ Kraịst bụ onye nwe anyị o. Biko 2018 Igbo. Biko Iglesia Ochento Nnọkwa and the Ghetto Kanume na Brazil. Ọkwa batara ife a. Ọkanume eji eje mba. I don't think you know what he was, huh? DJ Juice. Because Igbo people, and what do you trying to accord to this very cake? Napolo love. The more reason why NJG love accord to this very cake, you were bolo. Ni wukati wujizo sunya Roma zia. We bolo love your neighbor as you love yourself. Or we are gonna warrior. Oh yeah. And the Mojizo to be an over. Always when I ka Jesus to be the gane to pour one. Or we are gonna warrior. Oh yeah. Mojizo to na lole funanya. One letter Jesus to love you so much. That letter happens to be J. Jesus to DJ well look at all the gane to pour one. Michael MC. When I bought the Jesus to DJ well. Ever put on never and I shout to them that letter J. Jesus to be an over. Well, I found out Jesus will be done again. J. Joseph the carpenter. Joseph will be done again. J. Jesus will be when no chain of what would Joaquin will be done again. J. Or the sin of Guru get to be a weapon, Juju will be done again. J. People will be Jew will be done again. J. Over the Funana, Jerusalem will be done again. J. Over the Funana, the Miss and John will be done again. J. Judas Iscariot, Judas will be done again. J. When I come baptism, John the Baptist, John will be done again. J. I don't know baptism, Bolivia for Jordan will be done again. J. Only getting you when Jesus Joseph Arimathea, Joseph will be done again. J. Babu am so far from Jude will be done again. J. Jesus I gave up in Hey, you can consider the cake. Okay. I reason I'm very here now. Because now, Mononia have a problem. Now, what kind of meeting goes up on your brother's in a cake? Oh no, Mononia have a mobile problem. No one at on a pesa, every brother in a gotigo. Oh, now, Mononia have a double up at Ronia, and she tiger or Henneken after Basaka. It's okay. Okay. I took Kuno Boys. Uno gamu yakunu keju welcome to cake here. Nke bidona. Nko kide uru ebe mwana unu gamu. Una wa the cake. So I took Kuno Boys. Bandi imo unu. Una basigo go bidom. Yeah. Depend na chinenye. Unu gamu mu 20. Unu gamu mu 10. Unu gamu mu 7. Unu gamu mu 11. Unu gamu mu 8. Unu gamu 5. Unu gamu 4. Ana ko pa keba. And I could work it back. It's okay. Anybody will. It's okay. What's up? It's okay. Get about one course on Akoko. Yeah. What but I don't know why I got what but Macapidi. Oh, where? You got this one? You got this one? Take care. Oh, my what but I one of the band there you just one of the band. I got about the fan. I told him I got fun there. Yes. What the hell? You're cheating, yeah? And you're cheating, yeah? Cheating, young one. What the hell? Go get your win on. Go get your win on. What the hell? Go get your win on. Yes. Keep okay. Why not? I don't think so. Go get your win on. Cheating, young one. But the phone in case of August, I'll wait for the wedding. You can't go to them. No, hang about. I'm waiting to wait here. Maybe not actually in the do not any back. About the food of the love, but I wouldn't have melody. Oh, maybe now. The baby goes through a will just Mr. Pualo after the Guaniaca. After the Guaniaca. It's okay. I'm looking for trouble. Because I know that I got you. One more bless every this woman, the first I look at me. Maybe you're thinking the answer is to be. Taking it to a taste, the cake is in here. I'm going to go. No, the best. I'm going to take it. How are you going to tell them 25 years ago? Yes. Okay. I want to be first, so what do you go? What do you send me by the Yoruba? Because maybe I'm going to take care. So then I can take care for the Yoruba.
Lifestyle, banana, touchdown, no sabemi. Lala, you're welcome. Thank you. Okay, my father. Because of that, you talking, you can do more than ever be very relevant. Okay, because of that, you are very relevant. Because of the money, they will 1 minute chicken, yes, and they're going to under the chairmanship of Ezra and a large group of this of another FIFA. Keep their coming at the world. Usananya can be guys of people that not have it for long. You want the one season never. And look at that mercy or money there. I will go. For the kids can get what problem. Keep that going to the city. Ezra Bunde, Ezra Bunde, I do Musanaka. Oh, I didn't go before. Let me teach you. But when I can be the digging as easy, when I can not here can as easy. Not here can as easy at the same time. Go body up and confirm. I can work at the one and come up there. Confirm. Manoa can depend on Mania. The permit you go okay. Okay, but the best man on Wabia, Yamania can work it. I come out go here, go to school. I'm going to go to school. Best man, but joy about Jim and the my love. But joy, but I won't have the best man at school. They can't teach you what to recombine whites. Come watch out of the far because in the come make much of because you know my man, oh my man. Man, I wait the money for you. All right, my brother, every when you give me and working the body, please sit on there. China and one, your man will connect, and I put I hide you. More to bring more common says so. Over somebody get away over and one. Kina one, you're the Lord and Apple of Monitor when you get in there.
ebe ọ bụla ị nọ wee mie ọzọ ya bụrụ na China ọ bụ na flight ọ bụ n'ọfịs ọ bụ ebe ị na-arụ ọrụ ọ bụ na vileji ụnụ ụbọchị afọ ọ ga-afụ obere ihe ka enwute gị mana agaghị enwute gị ụbọchị afọ ihe ka ọ nwụọ Chineke ọ ga-afụ obere ihe Chineke ọ ga-afụ obere ihe Chineke mana agaghị enwute gị ụbọchị afọ Chineke ekwekwere ihe ọjọọ na ga-ejide nke nwaanyị ọfụ esi ziri nke nwaanyị ọ nọ n'ihe oke nwe bịa oke nwe I want to live in honor. The one of you that have to to me, or one of us that have to me, why did you try? There's a work I won't meet them. There's a work I know it's a woman with the mother. Some of us that have to me, why did you try? Why did you try to more? Sure. The woman can have a fancy. When the camera was what they have to do me, everyone will get over. Although they never will never. All my people, when they come along with me, what can you do? God bless you. He will protect you. Everyone never to the country. We have enough of 2025. I have 2024. If we decide there, they got what you know. After all, one you begin at what you know. They don't know what you know. One you begin at what you know. They really know who could eat it. They are little bit smooth. But everyone over the apple. That's what you know. Kalau aku main di Jerman itu, Indonesia pun di Indonesia pun di Indonesia sebenarnya kita ni, apa ini? Mana kita? Apa kita itu? Ada ni mana? Mana sebesar aku? Maka kan sekarang apa buat dia? Apa kan apa terham? Apa kalau ni kau sekarang isi, mana ni kau doktor? Itu doktor kita. Oh doktor kita. Kalau ni kita. The poor can tell them, but we're going to put on the water. I'm going to put on the vacation. You're going to go. Only for you will ever spend 2 months. I keep on telling them. Okay, Papa. Because I'm going to be born. Got them out. Maka chuku. Only can I got me a cafe. Cookie, cafe. If I don't want to go, Maka chuku, remember Tego. I go one, I will go to. Then the governor has space to go.
Hey, hey.
Kita ka icho ka present yoji no ba because the great ife genye this occasion ongu bona eno seria e butoji o ife no poche botie na njerede mana oba nna ga ndi na present presentation mi na aga n'ihu mana ncho ka ibutoji ebe a mama dubem lele arugo daddy where are you presentation of Kola nke a bụ nke ndị iru obodo dị nke a ekwu ma ọ mee na ịlọ si na o nwere ife ọzọ nye ọka bụbịa mama dubem da ga-ebutela ọjị bụ na tebụl ụmụ efi anụ m onye karịrị ya na kama veronica ya ese okwu si wepụ ne ka gbabasa ọsọ velo na tebụl ụmụ efi kedu ebe ụmụ efi nọ kee tebụl ụmụ efi kee tebụl ụmụ efi the great dikete na chukwu #1 citizen of Habeshet Kingdom. Yeah, the award-winning chicken US, my father. Email onye na-enwere ego nwee ego. Kịta ka anyị na-achọ ka anyị n'ife gbasara ọjị. Ka nwoke kwesịrị ịdị, dịrị ka a na-akọ ihe a. N'iru ebe a bịa mee ya mee ya n'iru. Dadị ọ bụrụ na bụrụ ofu ihe nsị gị pụrụ batrị m. Ihe ala ikekwe batrị m, waya ka dị ya. Use all my battery were ihe. DJ choose, give me music. DJ Tina Yego. You be one of on stage. You be more. One up here. MC one of that to be more. What up here? Yeah. I had a little ball way go. They just somebody who. But you bet like Jack Chris. You the chop on the go. I just pick up.
Okay. Let's get it. My chairman. Devil Scottish. But before anything more, permit me to hand the microphone. Don't do more, Bala. Kababa told me the money fine here. Kababa told me the money fine here. So I will now hand the microphone. The head of good name, that is the great chairman of Umuna, Omo Bala. Abuna Nyazi, Omo to the work of Omo Bala. But for now, only the chairman. My chairman, do more Kenya Guno, the best of Kenya Guno. I talk, I'm going to be doing. Ndị ọbịa anyị ụmụ ọkpara ekene unu ndị bịara abịa disentin anyị na-ekene unu obi dị anyị ụtọ n'ihe unu nyere anyị maọbụ na-etu a ka obi si dị unu ụtọ mgbe unu bịara kpọrọ nwaanyị be anyị ọ vice versa so anyị wee na-asị n'ọnọdụ a ọ nwere anyị ahụ ka Chineke mee ya niile a na-eme tata anyị bụ n'ọdịgo ma na ọgara ọfụma mgbe ka Chineke gọzizie ya gọzikwa anyị gọzie unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ ndị adịghịla anyị nwa iji agba akwụkwọ tata. Ọ ndị ka anyị na-agba egwu tata. Ọ ndị ka anyị na-efuri ya agbada anyị tugbo. Na nkwa akwụkwọ na tachagoro ofu. Anyị abanyego n'omenala gbọmkwere. Dike, are you there? Are you there? Ụfọdụ ndị mmadụ etobi dị gị before I hand the microphone. N'afọ mụ na nwunye m, ana m ekele onye ọbụla bịara ebe a. Wee na-asị na nke unu ya eji wee na ya aka nke unu ji bịa mma. N'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amụọ nwoke ya bụrụ nwoke. I keep on saying it. Amụọ nwaanyị ya bụrụ nwaanyị. What Okurona has just said that I will come to the end of Act 1 Scene 2. That is wedding, combined wedding reception, and they want to go into it's not going to last too long, but we are going to do it very well. Chama, ndị nnọọ bụ ekelekwa ahụ ana m ekele onye ọbụla bịara na okeshọn taa obi bụ anyị saa aṅụrị na-ekele ndị ọba anyị na-asị ha nnọọ na-ekele kuzi ụmụnne m ndị nọ ebe a anyị ama m ekwubezi okwu gaba ife anyị nọ kịta bụ ihe gbasara ọjị onwe nwa dị anọ n'ebe a biko ọ dị ana si biko bịara bugharịa ọcha nwa dị ana si onwe chukwu nna Junior, could you hear me, man? They go from about Junior. Junior, stand up. One more day, and I'm one day, and I'm doing. I know that.
I will go. Biko, ndị ụmụ ọbara ka ha wepụ ọjị. Lekwa ha ọjị ka ha wepụ. Dịka o si wee dị, nye m ka m wepụ ọjị chiama. Ana m eche na agaghị eje m dọtịrịa. Biko nụ, ndị ọgọ, ama na etu si ekwu ya na aga ịkwa? Oke, alụnụ hinne. Onye na-asị na ka anyị waa ọjị, nna anyị ahụlụgo, wara anyị ọjị, anyị wasịa ndị ọgọ anyị awa, onye mkpọkọ maazị chairman, daalụ. Anyị na-ekele Chineke n'etu gbasara wee dị. Ejikwa m ọjị o. Wee na-asị na ọ ga-adịrị ụmụazị na-agba agbara akwụkwọ. Ọkacha ndị be ahụrụ Igbo, ndị be ezumụka niile, na ndị be ụmụakụwa niile, na ndị be nna ndị ọzọ kele ahụ ndị ọkpara ụmụ ọkpara elesi abụọ oke nwoke ka ọwa ma ọmụmụ. Wesị na eche ụmụazị na-agba Igbo kwuo onwe ha n'oge emezu n'isi n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Anyị na-ekele unu. Obi dị anyị mma ka anyị kwụrụ ọtọ na asị na a na-esi n'ọdụ ọrụ ahụ ife dị mma. Ọ bụrụ obi dị ya mma. Nnekwu nnukwu oge anyị bụ ọrụ ugwu na nwunye ya. Afụrụ obi dị ya mma na ekele ọchị ka anyị na-edo. Anyị na-asị pụọ echi ya zere n'ụbọchị anyị amala anyị mma. Ọchụ mere ụbọchị taa ji wee dị. Anyị ka Chukwu mee ụbọchị taa bịara mmezu. Anyị were asị na ọya abalị ndị ọga anyị ndị n'ebe a. N'ọya bụkwara anyị nwa bụ ndị ụmụ ọbara ndị isi maka ọgbụgụta ịbịa ka anyị mara ebe nwa anyị bi. Wee sị na ọya abalị ndị ọga anyị ndị ihu Owere bakwa olu ndị nna ochie nwe nwa ebe ọga anyị nwaanyị si bụ ndị onwe ile. Anyị asị biko na ọya adịrị onye ọbụla na mma. Alụmdi na nwunye ka anyị na-ekpe ekpere wee na-asị ọga anyị nwoke na ada anyị nwaanyị na ebumnobi ha ji ebe na alụmdi na nwunye na Chukwu ya emezuo ka a na-agba nkwụ. Anyị ekpesịrị ekpere na ihe anyị na-atụ anya n'aka anyị bụ ịkpọzi anyị wee sị anyị na ada anyị nwaanyị alịtuo na anyị kwuru na ọya nwoke mụọ nwaanyị, ọya mụọ ozu oke mụọ ozu afọ. Ma anyị enwe ihe anyị eji wee zụ ụmụazị ọya ka anyị na-ajụ Chukwu na ọya wepụrụ ha ihe nsogbu ka anyị wepụrụ ha. Anyị adụkwa na ada anyị nwaanyị ọdụ wee sị ya na obi ezinụlọ bụ aga nwe ebe o si wee nwee ishis. Anyị arịzọtụ ọkpa ekpere Chukwu ewetadokwa ewetokwaga akwa bikọs anyị asị na ọya bụ sọsọ shuga olu olu ọtụtụ ụtọ kama na anyị na-asị na ya atọ ụtọ na ya ka bịa ya eri nri n'ọya ka anyị na-ekpere ekpere. Anyị were asị na ọya abalị onye ọbụla n'ebe a ndị Igbo si ọ na-abụ ụkwụ na nkwụ ụwa anyị gburu ga-emetụkwa ọrụ ndị ọga anyị mụ na-abụrụkwa n'ofu. Anyị mechaa anya unu ya anụka ada anyị nwaanyị nka ebumnobi niile ada iji wee bịa ebe a Chineke emezu ya n'afọ Jizọs. Ịya amụ nwa, ịya azụta nwa, ịzụcha nwa azụta ọga anyị ị na-apụrụ abata anyị akpata ihe eji wee zụrụ anyị ụmụ mmadụ ya na n'afọ Jizọs. Anyị na-ekele onye ọbụla n'ebe a wee na-asị na tata ya magburu anyị onwe. Anyị amasị na okwu unu ji wee bịakwuru ya eji wee na anụ ka ọ ga-enwe kesị okwu onye ọbụla ya ejibere ka ọ ya eji n'aka aka mma eziokwu. Mana onye ji bicycle bịa ọfụ moto ya wụrụ banaba, onye ji moto bịa ọfụ plane ya wee na bụkwuru na ọ bụrụ eziokwu. Anyị na-asị na ọya abalị ndị ọ ga-abịara onye ọbụla ka Chineke gọzie ọjọọ ka anyị ga-adọta ndụ na arụsị ike n'afọ Jesu Kristi dị na anyị. Biko twenye eza bụ nnene. Twenye eza bụ nnene. Ije ụmụazị na-aba
Chinenye na Dubem ọ ga-agọzikwa nyefe ife ọbụla achọbalue jibe aka ndị ọgọ m ndị ụmụ ọkpara nkwa m na-egbu unu n'ezinụlọ a unu batara nke mbụ orubata na abịara ọrụ okwu Dragon one day, you know, it's a low. I'm a two way and a very Latina yet. The people, it's an iron. Not over the you are my people. 1 year, 1 year, and 2 years. From each other, and it's your dog, and it's your ale tu dawa rote kobien to na le kwa akwa ya jaranga akwa na sika kubia kwa na matara yoje biko toni na dabugo ai ne tere Chineke dija ije paleba kana na boje wale je college na wana wa college ani ye kai ji kuna sina nga ai ji apa ha wole bia ba ta o children na Chinenye akwaya ai sina Chinenye bia ko se sinu na wole na aseka Chineke dugo onye ọbụla ha ga-amụta ozuzo oyi ihe ndị a ka anyị yọ Chineke ka o mezukwuoro anyị dịka ndị gọrọ ọkọ mbusi na okwu onye nkwa anyị jiri bịa ebe a na nke anyị ga-eji ga-ana ya aka ya mma ka anyị ga-eji na ya aka ya mma site n'ugbu a ruo n'ụwa ebighị ebi. Apa mbụ Amalife ga-eso. Onye mena Sonny Okonkwo, Amalife ga-eso okwu. Nne was in the microphone, hand the over to my chairman. Oh, what is your name, Halugo? I was the highest chief on the PTI, Thank you. Hello, thank you. Because so Chukwu ka anyị na-ekele ka o si wee mee ka impossible. Ọ bụrụ obere ihe ebumnobi ụmụaka na-aba Chineke agọzighị ebe n'ụbọchị ụtụtụ gọzikwa ịnwa na-agwa witness wee na-asị in no distant time a ga-eme anyị invite si anyị bịa na nwanne anyị nwanyị adịtoro Chineke na-agọzi ha amụ onye niile etu ha so wee buru n'obi ha ga-azụgbu wee sị ka Chineke gọzie ọjị a ka anyị nwere atị atata ndụ na-arụ isi ike site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chief Pat Chukwuchekwu, Igbolense Akunesobike, he is the highest high chief bank nọ n'etiti anyị ebe a. Onye nwachikọrọ anyị ọchị dịka etu esi eme n'obodo nnọkwa. I don't think he knows the info. I will now hand the microphone over to the chairman of the Umunna on Abeba. Go get a vote of thanks. Then Okachomaya continue on Akadiru. Not only the stocky, only the chairman of the Umunna, he's also the sponsor of this wonderful occasion. Come on, you want to walk over the other woman.
only know you about that, but also the issue of Falco. On a good make one day, goes on the issue of Falco gave about that. I am a city very noisy. I know the name, I'm a jacket. I didn't get it by Denny Never. You're not talking about good, but I will not. And I won't again number go. Apollo and then never have a couple keeper. Again, and that. I would like to have a couple keeper. Iga Puna Ebe Onye na-ame ifeta akasi ebe nne bụrụ ụmụ ide ịfụ na anyị na ndị ụmụ ide emekọbụghị ibe a na imere ọfụma nwaanyị a na-alụ ebe a mụtara ya nụ nwaanyị anya lụrụ ala ada o mere ọfụma akọ ha akụkọ wee ruo taa ka m na-agwa gị ebe anụ sika so ịgbakọtakwa na asaịdị nke ọzọ babụ onye wee na-atịrị na anya bụ akịdị abụghị anyị bụ ngwere ntagha mbụ ije na baa nke onye ahụ ọmaghị dị ebe a bụ mezobe na ka obi akọ ha akụkọ so wee na-asị unu na nke a na akụwa ya abịa na nke afọ nchịrịkọ na ha ya ebi ndụ a bie ọfụma dịka nka ezinụlọ ha ya ama mma dịka ndị mbụ na ndị egere si wee bi ndị nyere ha this battle a ga-edelivi ya in Jesus' name. Why? Not the one you talk because when you in another chicken, you get 20 million. Let's go there. Oh, we can achieve. Oh, we can achieve. Yeah, can no falco. Oh. The great one to go to the place. Yeah. The Dorime high place is here. That is Dorime. If one again at the club, if you're in the Yonako, if you're in charge of the Dorime high place. Now you can get Jacob. The Dorime high place. Just to show you, everything came away being a phone. Just to show you, Leviticus 25 is high. Hey! The liberty place. This is the Leviticus 25. Here I come. So, let's go there. Let's go there. I tell them that everything. This is the Leviticus 25. The Dorime priest. This is the Dorime priest. Humble self. Just to show you, at least watch very careful on it. It is not easy. I trust you. Oh, we're being up here. In our fear. Wait, you better view. Don't nobody know they may lie.
I tell him go for a line. Yeah, that is the Rimechi Prince. In the Rimechi Prince live and direct. In a fear, but we're being a fair, Ulukana Chuku. Ulukana Chuku. Yeah. Wonderful location.
Sometimes they just talk come on bullshit. Drag me for sweet. I spy with the cocoa dentist. It's funny like that's my skin. They drag me like they I know they hear, I don't show you cause I'm ego. Study on my pillow, they say see my everybody they like. You know they bother me. You know they bother me. You know they bother me. Say your talk, no they bother me. Chat, no they bother me. Too much chat.